Okechukwu Nwamgbenta bịakwa n'ọzọ. Nke a bụ egwu Ndubusi la Ndubusi Aku lee n'ụwa ọ bụ gịnị ọkpọtọkpọ ewe mkpa ọyọ egwu ka na-ejezinu na onye chi mere ifeọma ya biko kene Chukwu n'ife dị mmadụ sonu ife dị mma si n'aka Chukwunu ndụ si na chi akụ si na chi ego si na Chukwu onye ledu kene Chukwu maka na Ndubusi Aku nke si na Chukwunu ọ dị ndụ ya gụlie n'ife anyị na-arịọ Chukwu ka anyị dị ndụ ka wechazisi awọnụ maka na ibi ụwa wee n'oliozie n'ụwa na ọ bụzi ya kasị mmanụ isi awọ ọ na-asọkwa n'ụsọ ife nne na-ekpele ekpele bụzinụ ka ya dịzie ndụ ka nka welizie n'ife ụmụ ya kpatara n'elu ụwa ma fụkwa ụmụ ya maka na Ndubusi ọ bụ gịnị mkpa gịnị ka anyị na-enye Chukwunu Ndubusi ka anyị dị ndụ ka dịkwa ndụ ụmụ anyị Ndubusi ka anyị dị ndụ ka dịkwa ndụ ụmụ anyị ibe anyị na-arịọ Olise Ndubusi ka anyị dị ndụ ka dịkwa ndụ ụmụ anyị Ndubusi Ndubusi ka anyị dị ndụ ka dịkwa ndụ ụmụ anyị onye ka mụ na-akpọnụ o wee bụ maka Mr. Ugwueze Libat eze anochie Yezike Ugweyi Anabala Gumba 1 of Umolie Umwezike Eziama Uli aka Eti Okponanya obodo Kute nke ka mma 1 Yezike Ugweyi n'Okeyi Ọkpala Akajiọfọ Ụmụehiri nne otu nwenye bịa keneri Eze Ohumba the second bịa gbalụ m egwu na nka si na Chukwu ọ bụ gịnị
first son out of the 12 children nne na nna ya mụtara. Ogbuefi gakwara akwụkwọ ka ụmụaka ibe ya nụ, ma mgbe ọ gụsịrị akwụkwọ o wegabazi mọlụnụ ya bọlụ kapịnta n'obodo Iseke. O wee ruo n'afọ 1941 Ogbuefi wee bidozi ọlụ nke ya nọ. N'oge ahụ ka o mere his first roofing. O mesịrị Ogbuefi wee jebe obodo a na-akpọ Bendel State la 1950. O ruzie na 1963 Ogbuefi wee lọta obodo nne ya lala ole. He became a Biafra soldier in the year 1966 and they went to Biafra War in the year 1967. Ka lụsịrị aghanụ Ogbueze wee batanụ wee lụzienụ nwanyị n'obi Mr. and Mrs. James na nwanyị ruru ọla ndụ na-atụ ya bụ Lọlọ Ọdịnihu Chukwu Florence Eze-Anochie Ugwudia Ọbọgọ nwanyị Nim ndụ na-atụ na ụmụ onye menansi ụmụ abụchie Eziamule. Ka mbụrụ egwu mejebe ka ndị ekele n'odogwu nna mụrụ papa ya bụ Ogbuefi Alọlọ asụ egwu na Akụ ọzọ Eze-Anochie aka Ogbukinyi one of Ule. Ọ bụ gịnị ka anyị na-enye Chukwu nụ? Ndubusi ka ịdị ndụ ka nka dịkwa ndụ ụmụ anyị Anyị dị ndụ ka nka n'ụwa. Ndubusi ka ịdị ndụ ka nka dịkwa ndụ ụmụ anyị Ndubusi ka ịdị ndụ ka nka dịkwa ndụ ụmụ anyị Chukwu jiri ọmụmụ wee gọzie papa anyị wee nye ya ụmụ iri. Mr. Ugochukwu Eze-Anochie aka Ezugo nna m. I will ekene Lọlọ Ugochukwu Ifeoma Eze-Anochie ọmọbidi ya lanye echefughị late Eunice Chimezie Eze-Anochie ka mkpụrụ obi gị zuru ike na ndokwa. Ka mbụrụ egwu wee jeberu ka ngazi todogwu Mr. Ifeanyi Chukwu D. Eze-Anochie tutu matu na-etu ọkpadana Ezike Igbo na-efe ego anyị fọnishọ nwanne. Kelere m Lọlọ ilu Mrs. Amarachi Beatrice Eze-Anochie ọ masịrị di ya Akamuri nwanyị ọma.
Iwenekene Engineer Jonah Ezanochie Ogbuehi Engineer Eze Joe one of Umuolie Umezike Eziama Ole Ogbuehi Omelala Nweze the CEO Eze Joe Electrical PLC President Yenegadenu Oyemwo the President Umulieke United Club the President International Big Brothers and Sisters Club leader of Only One Brothers the former President Administrative Court Igbo Catholic Church Umuchen Chamele the chairman Ndulibina Germany UPU the chief provost Nzuko Anambra na Germany NUAG Oyibo wekwosio behind any successful man there is a woman. Kelere mo lolo yinu odozi eko waye dị mmanụ Adoma lolo Mildred Kwakere Ezanochie Mimi nwa Omarisha Unafugo kusiaganu Omumamako Maka na Ndubusi n'ụwa mụ Onye dundu onwete egonu Onye dindu ya mụọnwanụ Onye dindu ofifo manụ Na Ndubusi Aku Iwenekene Lolo Mrs. Chioma F. Anozie Chayoma Isiada Chayoma kelere mu ezi dijije monunu Chief Sir Onyeka Anozie Freezer one of Ole Kedimaka Mrs. Kelechi F. Mgbe Nwanyiri nne ya Kelere mezidi Mr. Uchenna Mgbe na ndị akotikpo Ole ka isi eje ezigbo nwanne Nwamgbenta Lagos man Nanya agaghị echefu Mrs. Ifunanya F.E. Udonu Ni Ezanochie aka Mama Ejima Iwenekene ezidi ya Mr. Ugochukwu Udonu aka Udonu one of Mark Enugu State God's right Onitsha Mrs. Obianuju Nwabugo aka Ujunweze
Chukelele Mesidi Mr. Serakus Nwabugo aka Anekwozo one of Ule. Ndị ọma nọ n'Ogadelu no mmanụ oyimwa Nwamgbenta ekedenu. I will nekele Mrs. Ginika P. Mbadora aka Elegance Ngini Wademo Kelele Mesidi Mr. Chimusheya Mbadora aka Otega one of Omaku Otega na Turkey. Ọmụma maka I will nekele Emmanuela O Nnabife aka Ella Baby Nene Nọọsị m kele ezidi yofu na ya nụ Mr. Nnemeka Nnabife aka Eminent one of Izogu Imo State, the businessman Eminent Onisha. Omulu wazu wa ya lo na wa before. Unafuga ni fechimela yenu Chukwu yela yendonu Odindu ya golivenu Odindu ya golia Ugweze munze mwakolo no Ndigu na kupono yanu Doctors ayinwelia Businessmen Nokwana bendebu ugweze Maka ni ifoma sisi kute ye kute no Ibe ni mana ya gwagano No bibe na gowanu Obu gini ka ye na yo chupono Ndubusi Aku kaidendo kaka Dipando homo magio Ndubusi Aku kaidendo kaka Dipando homo magio Ibe nye na riolise Ndubusi Aku kaidendo kaka Dipando homo magio Ndubusi Ndubusi Aku kaidendo kaka Dipando homo magio Unumokwa na Ndubusi Aku Ndubusi no ye wole nduga wife di makoko Oye mere ndo wife manu Unafoloko si agano Ebele wisi je Ya mere nje pepele Oye pepele odendo Oye dendo wife di manu wa Ndubusi Aku Wait. Ebela yinebe nuwa ayi dinu kaka aya chisi awone nuwa ko balanye ayi dinu anya fumu manye ayi eritako akumu manye wela bobodo chukwu Maka Chukwu kelo wana fuha Ilusa onyanyo golgondo na lisike
na-abịa ka nna ya olisa Ndubusi Aku akwado onye dị ndụ ego akwado onye dị ndụ ọnwa akwado onye dị ndụ ọgba moto ịdị ndị rụlọ elu Ndubusi Aku onye nwere ego nwere ife ọma mama na Ndubusi akụrụ na konye banye n'elu ụwa mana Ndubusi Aku nwadị ụsọ na bụ nwadị dashi obi ego dị mma a na-egote ndụ n'afịa a na-egote nka n'afịa nke a bụ onyinye Chukwu ọ dị ndụ ya golie oke Nwamgbenta na-ekwu Ndubusi Aku ekene dịrị Chukwu onye nyere ugwu eze nka wesi ya bilio ekene dịrị Chukwu Nze Joseph obi anyị mmụọ eze Nneoma Chukwu wetara Ihuru State the man I were na-ekenekwa Mr. Livinus Chukwu gọrọ m omeka enyi ahụiche kedu maka Odogwu Slivanus onye kwuo Sunday udekenekwa Mr. Ndidi Onyalese Oguna na China Miri Malugu 1 na Luli Manuna Maluganu Ugweyi Anabala Gumba the grand patron of Nnoruka age grade. Nosimu kenekwa all the executive members Ndioma Ugweyi engineer Ezejo Nisim kelele gị ndị oyige no Chief CI Eze Chukwu Funanya 1 of Ohabu Kingdom Nze Ezala Ugwamoji 1 n'Ohabu The President Oluzurume na Germany CEO Eze Cleaning Company na Germany Ubaburu Ngabazienu Kajezi Todogunu Chief and Lolo Kenny Obi Aginyi 1 of Okija Yesaya of Olaliegu Village Nokija The NIG Executive Consign Ndibu in Germany The Vice President IFIG Wobi Nwanne I will not get Yeze Sa Nwabeze Si Echefuna Oke Nwa Asanyeku 1 Namoka The AAI Executive Consign Assembly of Anambra Indigenous Muchin in Germany Kamubule Gumuwe Gabaru Aimua Kanjezi Tonye Chukwu Tele Mmanu
Reverend Father Prof. Evarestus Igwe Alufo CM, the President of the Priests and Religious Association of Communica Christian Ministers of Uli, Formator and Professor St. Albert the Great Major Seminary, Abeokuta, Ogun State, Nigeria. Kambule bumejebelu Iwenekene Ezibota Nnochie Ezejo Musaino, Reverend Father Dr. Felix Ojumba Oluoha Ozioma of Uli, based in USA, America. Yoshi, His Royal Majesty Eze Prof. Peter O. Ebibo, the Ogwei Eze Anayayo 1 Namo 4, Igwe Eze Nwokoma Nnoma Di Ebube, Technical Experts for the Federal Ministry of Labor, Enugu State, Prof of Health Care, Management and the Human Capital Development, Nigeria and Germany. Nosemuke Nekwanu, Dr. Bernard Nwabeze Obi, PhD, Assistant Laura University of Hamburg, aka Watanebebe 1 Namoka, the Assistant Secretary, Assembly of Anambra Indigenous, Monchin, Executive Secretary, Musuko Anambra in Germany, NAG, Ozi Bondo, Nosemuke Nekwanu, Woke na Yoshi, Mr. and Mrs. Vitalis Onwuneme, aka Akunesobike 1 Namo 4. Kambule bumejebekanu oyifuwa Onyeka nekwu maka ya Woke na Yoshi, Ishie and Lolo Nneto Ojimba, Ishie Chukwu Bikem of Eziama Uli, former EDU Chairman Eziama Uli, the former Uli UPU Vice President based in USA, America. Ndiomanu diosanu, Ndiomanu nebrikanu. Okay, Nwamgbenta nekunu. Iwenekene Ogbuefi Eze Joe Tutumatu netu ọbadanda. Okay, Nwamgbenta nekunu. Eze ni de manu,
ga-adịrịrị oyi mụọ ya ga-adịwakwa gị na mma unu lezie papa yanụ onye fezes elu ya kanụ maka onye lekwa agadịnụ agadi ga-elu ya kanụ onye zọpụrụ okenye nwanne m okenye eluo ya kanụ okwu Igbo unu lezie papa yanụ papa bara mbọ fụmanụ oyi mụọ eziokwu na Ndubisi Ndubusi Aku ụfọdụ ka nna golo yiri odogburu onye mụ n'iga dịka echinu echedi agwagwunu n'iga kakanụ karịa papa yinu ife abụọ ndụ ha ị ga na-eje na-abata osisi bụrụ gị na-atụ ikuku ma jie ya olu ife abụọ ndụ ha ebe ilezi papa anya ụmụ gị ga-elezi gị anya o so n'ọfọ na-agọlọ ya ọ bụ gịnị ka anyị na-arịọzi Chukwu nụ akwa Ndubusi Aku